egwu ọgaranya egwu otu abụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu ije ụwa bụ ọgwụ elu nwanne m nọ na-ekene unu otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu ndidi bụ ọgwụ elu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ ọgwụ elu onye ọbụla kwụba aka ya ọtọ e nwere ndidi ka nwaanyị ji jebe akwụna wee bụọ n'ụzọ wee bụ ụlọ ya wee nwụrụ e nwere ndidi ka nwoke ji wee jebe uri wee bụọ n'ụzọ sasị wee gbagbuo mmadụ ọ nwụrụ onye ọbụla ọya chi Anambra onye ọbụla ọya gba nnekwu moto ụmụnne m ka anyị gbala okwu ndidi nwa nne m na ndidi bụ okwu enu mụ na ndị egwu m jere Ọnịcha do anyị jere Ọnịcha do anyị galụ ka anyị nọrịa kedu onye ị nọ na mbe ya aka obi rọshi nwoke m aka na-alụ egwu na ọ ga-adịle gị mma obi daalụ onye ugwu na ọ ga-adịle gị mma otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu ndidi bụ okwu enu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ okwu enu onye ọbụla kwụba aka ya ọtọ egwu chọọ ya chọọ ndidi bụ ọgwụ enu dị n'ụwa ụmụnne m Naijiria emebigo Anambra anyị agagbugo akụ kedu ihe kpatara ya kedu ihe kpatara ya ka m na-ajụ ndị obodo anyị onye nọdụ ebe ọ nọrọ a na-akpụ ya ka onye nwere ego si ajụ ka onye na-enwere ego si ajụ ililo gala onye ọdịka ojeli ibe Chukwu ndidi bụ ọgwụ elu dị n'ụwa onye ọma egwu mejebe ama ọbịa n'ụka ka ndị zụta oyimụ Chukwu Emeka Okeke Mighty Hero n'ụka ọ ga-adịle gị mma papa ejima mma ji agba enyi ya ọ ga-adịle gị mma ego mmiri na South onye ọma ekene onye mụda eme na ọ ga-adịle gị mma eji m oyela wee kene all my fans and the family nwoke na nwaanyị a na-enyelu m aka n'egwu a ekwuru m na ọ ga-adịla unu mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi unu jebe na unu ya ejeluo nwa Amanuke nọkwa na-ekene onye Amanuke nọ na-ekene abịa otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ elu ndidi bụ ọgwụ enu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ ọgwụ enu onye ọbụla kwụba aka ya ọtọ ihe ndidi mere erike
esi n'ime Ọnịcha mmadụ akarịa ndị dị adịrọ ahụ kaka ji jewe uri ụwa na-ezuru oke dị n'ụwa ụfọdụ pere mpe ma ha gụrụ akwụkwọ ụfọdụ toro ogologo ma ha enwere ezi omume ụwa na-ezuru oke ka nna gụrụ unu n'egwu ụwa ezu oke ụfọdụ ụmụ nwaanyị amalị mma nwaanyị ma ha enwere ezi omume ụfọdụ ụmụ nwaanyị ajọlọ njọ nwaanyị ha nwere ezi omume ụwa na-ezuru oke ụfọdụ gụrụ akwụkwọ ụfọdụ agụrụ akwụkwọ ụfọdụ gụrụ akwụkwọ ma ha nwere ego ụfọdụ dara ogbenye ma ha jere akwụkwọ ụwa na-ezuru oke ka nna gụrụ n'ume abịa onye Amanuke n'ụmụ na-ebe ma okooko Onyeoma ego mejebe ọbanide mmiri ka nje zụta oyimo akwatuwela akị na n'ọba ọbara tule onye amụma ịkpata ego ga-akwa eluigwe ego ga-akwa ego nwejebe Amanuke ka nje zụta nwanne m Chifu Chidebele Nwoye Tizak Royal Furniture na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma obere ọsọ aka na-alụ egwu m ka ịgbado anya egwu nwe gaa n'iru n'ọdịkwa obi n'aka ma ọ bụ na ọ nawa anawa n'ọdịkwa obi n'aka oyimo Ozemede Nsugbu anwụrụgo Morocco anwụrụgo egwu anago n'ụmụaka ma gbakwa mbọ ka ọnwa ga-ama iwe ji wee gwuru egwu na nne m tiri egwu mgbe ha na-eti egwu mmadụ na-enwere ego n'egwu unu ma na ahịa nyele nna bụ nwa na-azụrụ ya anya unu ma na ahịa nyele nna bụ nwa na-azụrụ ya anya aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ana ma nwogolo oyo bịarela egwu ajọ mmanwụ ezela abụọ adachala egwu emeghe abịa amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina egwu amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina ụna amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina